My people, come hear this one. No be small thing. I tell una say this thing wey Soludo do for Anambra concerning native doctor. E get some people wey in dey sweet. In fact, e dey sweet me sef wey dey talk. My people, let me tell you something. If you come for Igbo land today, you see young boys, go to their house, they not have agwo, they not have agwo, they not have this one, they not. Nobody believe in working like how we save ourselves after the war in Igbo land again. It's quick money. Go and do okwite. Go and meet that baba, make him do something. And where we learn this thing? Now that one I don't know. So for this one, what Soludo do, are they support of it? I want to play this video, maybe watch what this our brother talk. And before we will come back and continue. In other hand, we come dey hear say all these bandits, all these Boko Haram where they see for north, especially the one where they sponsor come for east now, where they cause insecurity. Now government, now then send them come. This video I go play you now, you go hear them. So for that, I'm calling this government of Tinubu and Nigeria should release him and they call immediately. Now I want to play you this video, may you watch before we come back and continue. Watch this full video. Hey. As in Kambule kene we bujelu governor na Anambra State bu governor Chukwuma Charles Soludo professor Nwambafo. Iye na ndị mmadụ egwu na nke ikpeazụ a. Ese na ewu dibia. Nwanne bịa gosi governor ife na agwọ. Owo hojo si ya wura dibia wo ife ọjọọ. Ọsọ oge mere eze nwaanyị no ese na agwọ akpọ ego ewo afụnanya. At least for the past 1 week, they very day jolo. When you feel the kabia kai me oki buli kabia kai me oki nwego na Facebook. Ejide umu ani igba umu Anambra we rasasia hoboro. Hana afotazi na etu na yesi we me we nwego mgbe ije kwuru mmadụ ọgwọ ọrụ ọgwụ. Ife anyị na-afụzi na ani igba Anambra State ebe dị iche iche wana kata eburu mmadụ isi. Kata ebelu mmadụ aka, ana kata ebelu mmadụ amụ ya. We berala na asị na eji agwọ ọgwụ. Kedu ife mmadụ ya eme wole aka mmadụ gwọrọ ọgwụ nwe ego onye biri ego a amụm ife bere ejidere ụbụrụ ọgbọ kịta ghasa jee gbaa odibo cha jee mụọ ọrụ aka cha jee gụọ akwụkwọ cha idono ha gwọrọ ọgwụ ha ebu ite idebe ite inwezi ego ụbụrụ ọtụtụ n'ime ụnụ nya nọtụpụrụ na onye na-agwọrọ ọgwụ ka inwe ego jụọ ya n'ezie ogbenye anọghị what is possible? Ogwe gado. If you over ki yele. If you muru ke yalo. If you gulu ke yakowa. Ona ni fa na akọ nekata e mana no kata just whoop anya na this topic. Mana ona ewozi mi we. So I like lemetu your governors we whoop there. You say na agwo bia gosi. Dibia hi fojo. Je no maka je juo maka onya na akpọ dibia chinwobo no mba na aguleri. Dibia o dibia. On the dibia na agwo ndị ahụ adọọ. Gụrụ dibia n'oyibo ọkwa dị dọkịnta doctor n'oyibo ọ bụghị ife ọjọọ ọnụ nke ikpeazụ abịazi na-agwazi ụmụ okorobịa ha bịa ka eme ha ka ha nwee ego onye kpọzielu bọ ya sị ya na achara ibute ike onye mụọ ọrụ ọmụọ 2 minutes mapụta before you know it ọwụsalụ maka gịrị na-egosi na Facebook ebe ya bịa ka ị nwee ego onye gwa na-enwe na mmadụ ya meghị ka ị nwee ego jee jụọ history ndị kpara ego I'm proud of myself ahụ m onye Nnewi onye Anambra State jee jụọ maka mmadụ ka Dr. Louis Odumegwu Ojukwu ndị kpara ego wee ego ụwa niile na-anụ maka ha ruo taa ijujuo maka ọtụtụ ndị kpara ego na Nnewi ọtụtụ ebe na Anambra ọtụtụ ebe n'Imo Abia Ebonyi Enugu Imo steeti ebe dị iche iche ji iche ke history ndị ego ha wule ewe enweghị onye gwọrọ ọgwụ n'ime ha ị na-agwọ ọgwụ iji ikekwe na ahụ adọghị ije gọrọ ọgwụ ịba mmadụ agha gwọrọ ọgwụ ka ị nwee ego ọha wọkụ ife ịkpọbara ka ị yele onye ọ na-eje chọọ ife ọya alụ especially kịta ụmụazị Kotonu na asịsịrị be ha ndị Togo anasịgasị ya na ndị nọ into real estate ya ghọta ife a na-ekwu gịnị ka ha ji na ego be anyị mebiri opportunity our youths nwere kịta iji wee jee mụọ ọrụ plumbing ọrụ screeding POP wiring na ụmụ ife ndị a ha na-emegasịrị anyị tiling ịmụọ ya ọbalụ ọ bụghị na agaghịrị ndị mara na-asị oge bịa ka emere oke inwe ego ebe dị onye mụrụ nke ozu na-emewe ife nwa gịnị ka a na-akọ nwanne ọwụ ọgwọsọ nke a kama na-asụ na-esi na nke a pụta eweba anyị na nke ọzọ gọvanọ ife ọzọ ya emela anyị n'isi na nke ndị dibịa adịgboroja apụta ịbaịkwa na nke ndị amụma Monde akpọ ndị mmadụ wụsa gwa ha na-eme Monday program Tuesday vigil Wednesday program Thursday nke nwa ke time anyị eji gba mbọ nsogbu dị na be anyị nya mere poverty ji wee bịazie nweta anyị n'ike afa enu elu aka na elu aka ị na-agwa ndị mmadụ ha gada a na-ama aka
Monday na-ama aka, Tuesday na-ama aka. Ka ebe ego ahụ esi pụta. A na-agwa mmadụ mepe ọnụ gwa youth ebe ha gadara n'ọnda ofu auditorium. Na-eyi enweta miracle alert. Somebody will remember you. Amen. Gịnị nwanne? Amen. Although possible, I'm a Christian. That I'm proud. Ịghọtago mana ịpụta ụbọchị ụka ije chọọ ụka ịnaba. Ijere m ụka n'obodo iwe jee for many years. O nwere bishop anyị na-akpọ Archbishop Franz Charles. He was my Catholic priest n'ụka nneje African Catholic Community na Vienna, Austria. Akacha ụka mbọsị ụka Monday, fada anyị ejebe ọrụ. Mbọsị ụka aka ụka Monday ojebe ọrụ. Ebe a ka anyị na-aka ụka sịrị our Reverend Father before echie bishop. Mbọsị echiri bishop n'ụka na-akpọ Stephen's Platz. Ọkpa ka o ji wee jee. Ụkwụ ka o ji wee jee ebe echiri bishop. Ọ họpụta ebe a na-akọfụsị akụkọ. Onye na-eje chọọ ife ọhịa alụọ aka mbụkwa na maazị Ifeanyị Nwosu na-echefukwana ife a na-emere ndị mmadụ na Asaba legend. Ije ebe ahụ were ife nke gị ọrịa isokwa n'ife a na-eme onye fụghị ọsị na-egwu onwe efere ka ọgwụ ego ife onye kpọwara ka ọ ya ele ka m pụtakwụnụ. Yeah, my people, welcome back. As you don't watch that video, I want you to share. Now, I want to play this video. May you hear what this girl talk for you to know that all this thing that is happening in Igbo land today is Funani. It's the government know about it. That's why they are sponsoring all those people to come to Igbo land and carrying our people inside bush and collecting ransom from them. Now, watch the full video. And after watching the video, you will write releasing Nnamdi Kanu and go to Nigeria with the terrorist groups. Watch this video. Man you're talking about is the leader? Is the leader. Did he say his name? Yes, he said his name, something like Katella Ali. Something like Katella Ali. They were just complaining about the government, that the government promising them something during the election. All these fake promises of politics. So they didn't fulfill it. That was what tempted them to be into this bandit of 18 and kidnapping. But what they promised us that, and I asked one of them that, what do you want from the government? They were telling us that what we want is that if the government can fulfill their promises. And I asked them what was their promises. They were saying that shelter. The government promised them to give them hospital, good education. They will pay some of them salaries, something like that, farms and everything. But the government refused. After the election was fulfilled, the government now decided not to fulfill their promises. That was what they've been saying. It's government. So, 7 days in the bush. How were you faring? What were you eating? What were you drinking? We've been drinking dirty water. That is the river water. The water they will bath with the water in the river. They will now give us to drink it. I'm very happy. I thank Allah subhanahu wa ta'ala for rescuing us, because most of my family was the largest members of this thing. Kidnapped this thing. We are the largest, about 16. So when we were there, we were just thinking how our parents were feeling, and because we've even lose hope already that we're going to die. We are not going to see our family. But we thank Allah subhanahu wa ta'ala that we survive and we are here with our family. But my advice is for the government now. Please, the government should do something very fast, because these people are dangerous. What we are seeing is that most of the arms you people are not expecting they have it, and they can deal with any other person. Welcome back, my wonderful people. As you don't watch that video, as they watch, make sure say they share them so that other people will get the information and know how it they go. My people, you don't finally read for this last one. Please share this video, share them.